Ugwumba dalo. Afa mu bo Ozioma Ejiofo. Icho afọ Oyibo Christiana. Mana na etu mi jele. Yeah. Hey yo. Oh, Christiana ke yi mwai. Ilo tar Christiana e yi mwai. Ya wo ke poni ogwe. Ya kwugwa m. Ikutazie no ya ka metazire mara to sikwazie. Otu an kwugwara ogwe onwe zikwa na ihe nka ji eme. Ya je dejere onwe. Magina wa chike na nwanyị na. Papa Ogbuoja nwụrụ. Ogbuoja bụ ọga m na redio onye tiri m na ihe a na-eme. Akụdabara nwata ọnya ka a na-akwa tata wee sị mba na ọ dị mma ka anyị nọrị ya. Ọ dị mma anọ m ebe a na-anụchara mgbe ị na-ekwu ị na-asị na onye ọbụla nna ya nọ ndụ ha jidesie ike ha na-edogbu anya ọ bụ nna niile ka a ga-eji na ndị nke a na-achọkwana iji ụmụaka ha mee ihe na ọ bụ nna niile ka ọ tụgodoro anyị. Nke bụ eziokwu bụ na ka ọ dị na nna bụ isi na ihe niile. Ihe mere nji wee sisi jidie bụ na kama iya ebe ma akwachi ya ma ọchị nna na-ekpuchi ndo n'ezinụlọ ma ọwụ ndị mkpọmkpọ nna a na-afụ mkpọmkpọ nna ahụ ọ mkpọmkpọ mmadụ bụ eziokwu mana enwere ohe ọ na-arụ n'ezinụlọ ọnya mere nji wee sị ka nna gị adị na kwanyere ya ugwu ma ọ bụ mkpọmkpọ nna ma ọ bụ odogwu o so ihe ya emedebe bụ na ihe gị na ya anaghị ejekọ inyere ya wee ye mana ọ bụrụ ma ugwu o ji wee mụgụ dịka nna kwanyere ya ịkwanyere ya ugwu ahụ ị ga-afụ ifie n'ọdịnihu maka na ọ bụrụ na ịbata na ngwuru nna anọrọ ị ga-ama n'ezie na ife na-efu na ngwuru a nkịta nwaanyị zụrụ na-ata akwa ọ ka mma ito ọgwụgwụ akwụrụ nwoke ọbụla nwere ezinụlọ ụwa tụgharịbịa ya ma ya egbu na ya egbu olileanya dị nna dị ezigbo mkpa n'ezinụlọ ọbụla ya bụ na a na-achị n'akwụkwọ nsọ na ọsọpụrụ nna gị na nne gị otu a ka ọ dị ọ bụghị ụsọpụrụ nne gị bụ nna gị otu a ka ọ dị uru dị ka nke a mụrụ nwa ka ikwuru mgbe a mụrụ nwa egochara ụmụ nwaanyị jọjụ egoro ha nka goro ha buru kaikai bunye nwoke ọ dị mma etu a ịma na enweghị ihe ụmụ nwoke kacha jide aka dịka ihe a na-enyekarị ha ma amụọ nwa maka na ọ bụghị oke akwa ka ha na-eyi ọ bụghị oke shuu ka ha na-agba sọọsọ ihe eji mara ha dịka Akụdabara nwata si ekwu bụ mmanya ntụrụ onye mere eji abụ ejecha aha ọmụgwọ anata egotekwe nwa mmanya ntụrụ nye n'ihe ụfọdụ obi dị ọfụma uji ego na-eti nwa ego nye a ga-eji gote ụtaba a ga-eji gote ụtaba ụfọdụ mmakwa ihe na-abụ ekechite nwa ngwugwu dị aṅaa na-enyekwa mana iwu riri bụ na ezigbo mmanya so ana ya bụ ọmụgwọ mana ọ bụrụ na unu meziri ya ọdụ ka aya na-ese okwu ụmụ nwoke kịta meziri ya ọdụ ka aya na-ese okwu aya anaghị ese okwu ọ na-ese bụ eziokwu ọ na-esezikwa anya ụfụ na-abatazie mana ọ bụrụ na unu mee nzukọ mekụna otu esi eme mitin ụmụada ụmụ nwoke eme mitin ụmụ ikom ha ekwuo na eje ọmụgwọ na ha chọrọ ihe dị otu a bifo mmadụ ọ dị effective ọ ya ekwe omume ọ bụ ha na ọ na-ewu na iwe na-edi a unu si echi ya unu mee ya na mitin ụmụnna na-asị he ya mụọ nwa na nwoke na-aṅụkwanụ mineral na nwoke enwekwara na mitin ụmụnna biko si bi ha kreti na-abụ ka ha kee ụmụnna na ọ na-adịkwanụ mma ihe afọ ejebe ọmụgwọ ama na 2 kreti malt so nwoke ana tii mmanya ntụrụ ya bụ ụmụ nwoke hapụgodu nke anyị na-azọ ibido soro gawa ọmụgwọ ịhawụ nwa ahụ ịhawụnụ nwa ahụ ihe tetenwu n'abalị ihe enye nwa ara ihe agụgụ nwunye ya agụnwụlụ labai ihe ime
ṅụ ihe dị na nwa ihe nwa ọ bụghị iji ebe isi iko inwe enwe mmiri nata ya iko ọ ebe ihe nsogbu dị ha ji ọmụgwọ enene n'uwe gịnị ka ị na-arụ n'ọmụgwọ maka na ọmụgwọ kwado a na-asụ akwa n'ọmụgwọ kwado ha na-awụ nwa ahụ n'ụtụtụ ma n'abalị nwoke anyị eme nwunye ụmụ nwoke chefugodo nke ọmụgwọ n'ụsọ ha kpebe ikpe sinye ha ihe eji ene ọmụgwọ dịka onye nwunye ejela ọmụgwọ ịhapụ nwunye gị oje ọmụgwọ adịkwa n'izi ọ dịghọ izi so ọ bụrụ na ha na-achọ itinye ọnụ na ihe gbasara ihe a na-enye ma nwunye ma ụdị ihe hapụrụ ya anya jee okweme Opurobios Igwe Jenga